Igbo ndị ọma na-ege m ntị, Igbo ndị ọma nji eme ọnụ, ekene m unu. Ọ ka bụkwa nwa unu nwoke bụ Gboza. Ụnyaa nke bụ 18 Septemba 2021, ndị Koboko Entertainment Family nọ na Lagos Intercontinental Hotel wee nọkọọ, wee zukọọ, wee mee nzukọ nke izizi fa nke a na-akpọ First Annual General Meeting and Inauguration. O wee ruo n'ụbọchị nke taata bụ Septemba 19th 2021, anyị wee zukọọ na Federal Palace Hotel and Casino nke dị na Victoria Island, Lagos. Taata ka anyị chenye na-ezukọrọ ebe a ka anyị mee gịnị, ka anyị nwee aṅụrị. Koboko Entertainment bụ otu ụmụ Igbo gbasiri ike. Ihe o ji wee bụkwa Koboko abụrụkwụ ịtarị ka a na-apịa, mana a na-apịakwa ịtarị ị na-ewe. Ịtarị a na-apịa bụ ịtarị ịfụnanya, ịtarị inyere onwe fa aka, ịtarị ego, ịtarị nwanne ji wee bụrụ nwanne. A na-emesi ike otu Koboko si atọ ụda. Ọnya ka o ji wee bụrụ Koboko Family, nke ị na-eme ị na-emesi ike maka ọdịmma nwanne, maka ọdịmma ụwa niile, maka ọdịmma ndị Igbo. Mmanwa bụ mmadụ, bụrụ nwa unu nwoke, bụrụ Gboza. M ga na-ewetara unu ife mmemme a ka ọ na-aga. Daalụnụ. One love. Ka ọ dịrị anyị mma. Udo dị.
How do you know one? Get the way you did to me.
girl, check this. I'll be on your RG, never call, never text shit. I don't do the DMs, tagging and all that. But every time you drop me a text, I'ma call back. I'll be right there next to you. In real life, treat you like a queen, my Nubian still nice. I don't see nobody, you're the one I will wife. Come rain, come sun, come fire, come ice. I want to use my last cat to spoil your life. I want to go market and match the shot. I love you. You get it when you did to me and I be explain. Baby, you make me colo. I want to use my last cat to spoil your life. I want to go market and match the shot. I love you. You get it when you did to me and I be explain. Baby, you make me colo. Everybody needs somebody, somebody. Oh yeah. Everybody needs somebody, oh somebody. Everybody need a special someone. We could dare to make you smile. We could dry all of the tears from your eye. Everybody need that special love. We go always hold your hands. We go there with you and through the end. You know you need that special feeling. Feeling where they give different feeling. One we go there for you. The one no go for you. And we go love you every night and day. No go ever use to play. Not the kind one when you need. Not the kind love when you need. Everybody needs somebody. Somebody, oh, somebody. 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 Yeah. When you're looking in the mirror, see you. I feel inside my heart, girl. Everybody needs somebody just to be happy. The one and only this world, just you, my angel. Now I need part temptation. Oh, you're my angel. You're my ringo. Hivi macho kisura kitamu kama pipi. Oh, my angel. You're my ringo. I'll die for you. I need somebody. Somebody, oh, somebody. Everybody needs somebody. Somebody, oh, somebody. Everybody needs somebody. Somebody, oh, somebody. Everybody needs somebody. Somebody, oh, somebody. You need a special someone in your life. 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 Everybody needs somebody. Somebody, oh, somebody. Everybody needs somebody. Somebody, oh, somebody. Somebody, oh, somebody. Go, yeah. Go, yeah. Go, yeah. Another man food is another man poison. Go, yeah. Monkey no fine, but in my mind like I am. Go, oh yeah. Sure you want come calculate my money. Go, oh yeah. You want to dance, oh, you want to shake, oh yeah. Go, bless you, bless oh, oh yeah. Chop the rice and banana, yeah. I go do my best, oh yeah. Chop the way do and banga, yeah. The party don't start, oh. Shall you go down for the matata? Slim daddy, I love my life, I love my life, I love my life, yeah, yeah. Oh, mortal, I die, go. Rihanna make you always so. Go. Do your own, make I do my own. Go. Them mama, them papa, all of them want to go. Yeah. You know that I'm a biggie man. Yeah. Kick harder than Jackie Chan. I told you where Your Majesty, alongside with His Excellency, the Supreme Digital Leader of Diamond Finance International Source of Nigeria, High Chief Sir Dr. Ambassador Emmanuel Gusubechukwu Okafor. Also this founder for Joto. God bless you for coming. We appreciate you. And
That is a record of the number one citizen of F15 Committee of Escobar, Nigeria. High Chief Global Celeste Chineduaka Jobi, the President of the CSC, and Deputy of Buckingham Court, the Highway Constables. God bless you. Take your sister Precious. Let's go there. Some Nigerian, God, let me tell you what to do. Hysteria. Oh, na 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 na, hysteria. Into the body, hysteria. My baby, hysteria. Sound engineer and the little birds, please. Welcome. You're all welcome to this special occasion. Distinguished ladies and gentlemen, that is the record of High Chief Sir Francis. It's a November Paco, wonderful war. One of our special guests of honor for today's occasion. Yes, if a friend cannot spray, I am never go your hand away here. The certificate is love. Who would be there? God bless you. Sister Precious, eyes. Distinguished ladies and gentlemen, Guys, it is Swaziland of His Excellency, Ambassador of Qualification, Martin Cross. On international diplomacy, international relations, political science, administration, alternative diplomat, resolution and strategic leadership from high-ranking ivory tower across world, Nigeria, United Kingdom, Switzerland. Your Excellency, with humility, we appreciate your coming. God bless you. To be an ambassador is not easy. Establish us, let's play. Just like the sun, like summer, right up my line. Yeah, just yesterday, you came along my way. I traded my hopes in any way. It's astonishing beauty. You were the better runners. I don't know if it's supernatural. You are the right animal, you're the right animal. You are how can I deny this feeling that I'm feeling inside? I wanna say the truth, and you take your spirit, but I just love you, and no, you are the one that brings me flow. You're welcome. You take me where I'll never be. You got this. See the network on Irugi. See the network on Irugi. You're welcome, sir. And that is how I'm feeling about it to the long way. And you will get I still the one, the only one man that I adore. You're still the one I dream. Should have seen it coming. Should have seen it from anyway. I guess he's can't believe
told. You never told me, can't believe it all. You never told me. Is it like Sunday morning? Should is it like Sunday morning? That's it. I feel so unsure. I could lead you to the dance floor as the music dies. Something that's again. If I feel it's not no sorry. Times can never make the girl that squeeze first. Out of mind, ignorance is kind, and there is no comfort in the world. The pain is so bad, I never gonna dance again. If it is got no rhythm, so it's easy to pretend. I know I'm not a fool. Should have never thought I never cheat a friend. Hey, just this time that I'll be given. So I'm never gonna dance the way I dance with you. Hey! How come I want to get treated like you? True
ebe agụ mbọ na obere one of our special guests of honor, High Chief St. James Oduji, the maker of the best armored cable in the whole West Africa, the Group Managing Director of Comexcar Manufacturing Company. With all humility, permit me to honor our amiable digital patron, the powerful patron of this great family, Gomboko Entertainment Family. Our humble and powerful and digital patron is here, the president of Chico Investment West Africa Nigeria Limited, the Chico industry, single-handedly, this humble multi-billionaire towed 26.2 kilometers of road in Anocha local government, Anambra State. High Chief Dr. Chinedu Ezinwa Padubongo, a very round of applause for him. Our amiable patron, we welcome you. God bless you, sir. Esa de Chinechendo, one of others here. Babanda Nocha.
You are highly welcome. And next is the powerful National Chancellor of Koboko Entertainment Family, award-winning legal luminary of our time, the Digital Senior Advocate of Nigeria, SAN, signed, Chief BC Ezimwilo, Esan Iboma, one of others here. Ezimwifekodo, Abalance Ezo one of us. You are highly welcome, boss. Ladies and gentlemen, permit me to welcome my own great in-law, the chairman of the TSD Group, TSD Properties, High Chief Amolo, Emmanuel Obudichukwesimudechuku, the latest doctor of Ajota Kanasato Eshekido, Omemo Bruno, God of Ajoto, Emmanuel Weather, alongside with his beautiful wife, Mama Shimama Dudechuku. Bless you for her name. And I surrender of my own maternal uncle from Amana Nedonewe. High Chief Amolo Benadio Keke, the president of the Peace Group of Company. Who went to Amananedo, she elected them, we not share. We are highway gun. Sister Precious, let's go there. Alright. If you see sister falling down the road, we have it low. Proceeds is so show your kindness, shine the light for everyone to see. And if you try your kindness and you overlook your kindness of the God-minded people, of the God-minded you've got to try it. Alright, distinguished ladies and gentlemen, that is the soft landing of the custodian power of Nanka, ancient kingdom. His Royal Majesty Igwe Godwin Esimwe Silo Obunanka, the third of Nanka, ancient kingdom. Igwe Nanka Jiwedi Abube Obunanka Bubuno. He goes on to Igwe. His Royal Majesty Igwe and Lolo Godwin Esilo, the Archangel for one of Nanka Kingdom, Your Majesty, you are highly welcome, son. Amen. And next is the President General of Ohanes and Lagos State, High Chief Solomon Esimo Bonia, the President General of Ohanes and Lagos State is here. And we have a High Chief St. Michael Chinedo. It's so much that one of Nanka. Omena Dollar. You are highly welcome. The New York Kitchen. Let's go get Sister B. Alright. Are you ready for me? Bring it out. Come on, let's go. Take it nice and slow.
Alongside with my own senior brother, His Excellency Chief Secretary the Chairman of Cisco Telecommunication, the manufacturer of Romeo and Juliet baby diaper, the Economic DJ, one of our God bless you, sir. We appreciate your coming. God bless you. This is talk about strength, talk about forever, baby. I'm talking about love. Feel my hand and the palm of your hands, baby. I'm forever, baby. I'm talking about love. You know I wanna be so right. Baby, I want to stay right here for the longest time. Baby, I want to be one. One more time, I want to say a good evening to all of you that are seated here this evening. You know what? We want you to have a real good time because that is actually what we have in mind. Is that all I read? And it's called Tonight is the night that you make me your woman. Song because it was a personal word, and that is until the day that my producer happened to
to play this song. Why don't you? He came across the world and he said, we gotta do something with these words. It's happening every day. And people want to hear about it. You see, I took it home and I played it for my mother. He said, I'll tell you a little bit about my mother because I came from one of those pretty large families and I'm the baby of the family. I'm gonna give you a little while up because I know some of you, like you, Nanga has to pay a little bit further than the others. Come on, I want you to play catch up. Because I know what by the time I get to the end of my song, you say, oh yes, I remember. You go to that JB now. JB. I'm Roger. Are you ready to go ahead? Tonight is the night. We bring your world back. You said you'll be gentle with me, and I hope that you will. Never stop, and I'm trembling. I'm waiting for you to walk in. I'm trying not to relax, but come on, I just can't keep saying. When somebody loves you back, and that's the yeah, come on. Thinking about your love, you know I'll never change. I'll be there, you know I'll never fail. Come on. God bless you. God bless you. You're welcome. We thank you, O God, for making it possible for us all to gather here to commemorate and inaugurate the great Koboko as a family, be in our midst, guide the proceedings true and true, and lead us back to our destinations. All this we pray in Jesus' name. Sister Precious, a little, bring it down. Even to Westingate, Georgia, no Sibuya, no Dibona, Obona Musu, Nama, Bacarega Musu, Nama, when you can check or again, I'm not making a video. Or Rukulo did not come and see what Rukulo did. Distinguished ladies and gentlemen,
We must observe our tradition, breaking of coconut. I would be when I have run down to come out here and present the coconut to His Royal Highnesses and His Excellencies in the building. DJ, let's have you briefly. Thank you. You're listening to the sound of DJ Murphy. For the national president and the 3 national VPs of this very family. First is the High Chief Dr. Darlington Wabonike, alongside with the national second vice, Chief Chibese Chukwibo Onyanachia, and also the national VPs. Our deputy chairman, Ojiadio. See what I'm watching, pretty much better. What I'm watching, 160 right now. Quem não soube de cá? Ma kwụrụ ọtọ ka okwu m wee kwụrụ ọtọ. Koboko, Koboko, Koboko. Okwu mere eze, ị nọkwa ya? Ekwuru m ụnyaahụ na anyị ada-asụ Igbo. Ọ ife m otu okwu mere ka ama na eburu akwụkwọ mara asụ oyibo mana ihe oyibo ya ma tinye ego ya na bụla maka na ihe Koboko standịrị for bụ promotion of ndị Igbo. Ya bụ na anyị ada asụ Igbo, onwe onye nọ na-akụ ya na-anụ ya anyị na-ekwu, ị na-akọwara ya. Ọkwa eze kwuru ka a na-eme, ekwuru na mụ ji ụkwụ nna abụ wee kwuru, ụkwụ njikwa n'ụkwụrụ abụ ụkwụ plastik ayọn. Ndị igwe nọọnụ, igwe ojoto, igwe na nka nọọnụ n'etiti ndị Koboko. Ọ bụ na unu n'anya unu afụ ụdị mmadụ na ụdị mmadụ na ụdị mmadụ nọ na Koboko. Ịma na ọ bụ ndị tekila global diffusion of ndị Igbo and Nigeria in general. Koboko ọ bụ na imebi ife ihe amaghị Koboko ikpe mara ahụ. Ọ bụrụ egwu ka ị na-eti ihe amaghị Koboko nke i mere onwe gị. Ọ bụrụ aka ka ị na-azụ ihe amaghị ọkụ ndị Koboko nke i mere onwe gị. Ndị Koboko niile eji ụkwụ ha wee kwụrụ, ọ nwere onye na-amaghị iri. Ya bụ ihe ọ bụla anyị na-eme, anyị na-akara n'obi wee megide wee na-egwu agwa agwa. Koboko
a sị na ọjị na-anaghị ekwukwe ya okwu mbọsị nta anyị atụ n'Owerri okwu mere eze ngwa iburu ọjị ihujere ndị igwe na-ahụ nọ ebe a ewere ha ọjị ofu ofu na igwe ododo nye ọjị ewere ofu ọjị Chairman, Igwenaka Iwu Chairman, Igwenaka, I'm a teacher ọdụ, bụkwa na ọjị ama ọgba ọtọ. Ọjị ama ọtọ, Igbo na-ama ya ya si na nkịtị. Ọ nwere ka ga-eji n'ọrụ Igbo were were ya. N'aka ọkụ ya, ilekwa n'isi. Your Majesty. Kita aku tu biar lah. Kau mereka di dalam dia. Misalnya Majesty. Kita ada sendiri nak kati berbuat. Chairman, ayu baru nak kati. Apa kuat sekali. Igwe. Dịka m kwuru na ndị tobotobo ndị ji ụkwụ ha wee kwụrụ ọ na-abụ ụdị ọbara aka magoro ọjị wee buru ya igwe 500,000 ibe na-aba na ebe ka ndị wee mabara ya ụlọ 1 million naira tupu anyị bụrụ igwe mụta igwe n'aka anyị bụ ndị Igbo maka anyị na ndị Igbo na-emekọ onye ka anyị si na ya abịa dị ebe a n'anya sị ụmụnụ na-aghọzi ndị igwe so ụmụọchụ nne na atụ na ndị igwe na-abụ by 6 o'clock mụta igwe n'aka kwu na ya na-abụ by 6 anya na ebe a mara efodu na-eme sogodu na-eme ya ọbịa na-arụrụ ime ụlụ mere ọfụma MC Abazie Tobogo bịa ka wepụ n'ofu ebugide mara ibe n'aka ka o wepụ ofu keta ibe n'aka ka o wepụ ofu ọjị ụdị chọrọ iwere iwere the people like that. MC Diablo I have a good load you want chairman over the Lord the chairman president general or Makidia, they are going to for the lawyer for like Kayakwa President General Andor and the road here. Over the Santonia, I don't think on the one side of the head. In Gubabo. Our Igbo State, here. When Igbo State, that represents the people. And also, any person from Igbo State, you have a lot of people. Commander Enugu State, and also,
your commission. Enugu State Ododo Ìjọba Ẹ̀bọ̀dọ̀. Lórí àkàlẹ́ ẹ̀. Ìwọ́n sì náà ẹ̀kọ́ wọn náà ẹ̀kọ́ lórí ìwé fíkọ̀ wákòókò lọ́ọ̀yà àkàlẹ́ lápá Jizọs. Lórí ẹ̀bọ̀ ndị otu Koboko. Ebumnobi anyị ga-emezu n'afọ Jizọs. Nke ka nke, anyị gara mmiri na-asa aka na-asa wee bịa obodo a. Ife anyị ewebe obodo anyị ewebe ya mmadụ kwuru mmadụ n'afọ Jizọs. Ọ nwere na-echere anyị adịghị site. Ana m agwa ụlọ tata na Chukwu kelee ya na kedu ndị o ji eku ume. Onye kuru ime nke ya, ọma kuru nke o. Ọtụtụ okuru cha ndị a kuru nke ya, gbata ya gbada ma ọgbọ ya. Ọ ya dịrị onye nche mmiri mmanwụ. Ime ndị a chọrọ onye obodo ọrịa na-ejigbata ya n'afọ Jizọs. Echiche onye ilo na ndụ anyị niile. Chineke ka anyị na-efe bụ ezigbo Chukwu. Ya agbanwe ya, ọ bụrụ ife ngozi bụrụ ngozi na ndụ anyị n'afọ Jizọs. Uwe ndị na-atụrụ ya adịgido ọkụ tụrụ ọkụ. Mmadụ n'otu obodo onye atabidatụrụ anya anyị n'afọ Jizọs. Ndị na-ebikọ atụtụ nwoke atata fakazia zelụ ụmụ ụmụ nwanyị ebikọ nwakọrọ oge n'afọ Jizọs. Weta ya n'anya uche niile mmadụ ịfụ ọma ndụ nke akara aha Jizọs. Ebe ọ bụla onye si apụta ụra Chukwu agọzi gị ya. Ego ahụ ụzọ ruo ọnụ ebe ọ na-echi erugburu okwu ya agbaji ya ebe ọ na-eji n'aka bụ ezigbo ibe Chukwu ya emerụ ya n'afọ Jizọs Kraịst bụ onye nwanyị. Biko ka ịma na ya dịkwara igwe n'aka maikrofon ya n'aka ọrụ. Mmanwụ na-apụ ọkụ n'ụjọ ụtọ na-eme ga-alụ anyị kelele iyi na-eme ahụ. Welcome, sir. Chukwu okike ekekere n'ime ekekere n'ụwa na-ekwe nwanne nwoke wiwu ibe m nnekwu iwu ibe m onye Chineke mere anyị bụrụ eze gọzikwere m ndị oji ogo niile burukwere m ụzọ kwerekwere m azụ ọ na-ege echere ụkwụ na n'oge ndụ Chineke ọ bụ Chukwu gụwanye ọmụ onye dịka mmadụ gụwanye ọmụma mmadụ kukere oge ka oge ka ndị oge ga-awụ ka ndị na-ewu mmadụ ka ebe ma ọnwa otu oge ka ebe ndị na-eme otu otu ibe Chukwu na n'eluigwe anyị akpọkọ gị anyị akpọ ndị nọ n'elu kpọ ndị ikuku ndụ mmiri kpọ ndị na-eme n'igwe ibe kpọọ Chukwu okike onye na-ebido n'ụbọchị taata ka ogboko wee bụrụ koboko ekele bụ Jehova mụ na ibe ibe mụ anyị chọ ka anyị chọọ ụmụ ndụ koboko ndụ anyị chọ ka anyị chọọ ụmụ ndụ anyị chọ ka anyị chọọ ụmụ ihe ọkụ ọkụ iwe nwere ibe ibe m akpọkọle Jehova dịka anyị si eme ma ọ na-akpọkọle Jehova dịka anyị si eme a sị na akpọ ọkụ ibe ya na-ete ibu ụlọ dị n'obi nnukwu ibe ọma ụlọ dị ngozi koboko ụmụ Igbo n'ụmụ Igbo si eme ihe niile na koboko ụmụ Igbo niile siri ike n'ụbọchị taata ụlọ kpọkọ ụmụ Igbo so anyị bịara anyị sizi Igbo kwomete ka anyị bịara ụmụ ndụ ụmụ Igbo niile ọ ga-adị ụlọ mma ndị onye ji ebe ya akara ịgbara ya onye tụmata etelu onye na nwoke ahụ ihe ọma ụmụrụ na-achọ telite ụlọ aka nwanne m wepụ uche maka nke wepụtara ihe ọmasịrị oche mụrụ otu
ga-esere m otu ụbọchị ndụ. Chukwu ga-anụ m ọgụ ụbọchị ọgụ. Chukwu ga-eburu m ụzọ kpere ndụ azụ. Nwa nwanne m na nwanne ka m ụzọ kpere ndụ azụ. Unu chebe unu na unu ga-anabụ. Ụmụ Igbo niile siri ike. Mmiri nụ ndụ dị na mmadụ n'ime ọzọ mere ote ya ọnụ. Onye ọrụ na-atụ ụlọ ọgbakọ na mkpụkpọ echekwara ya. Ọgbakọ ụmụ echekwara ya. Ọnwụ na ndị aka si n'aka ejidepụ ụnụ. Aka si n'aka aja abaa ya n'ọnụ. Onye tụrụ ụlọ agụ. Onye tụrụ ọkụ ụlọ pụta ụwa. Ka anya mmiri gbara ya tupu ka anya mmiri ya dọbara ya n'anya. Onye ọrụ ụmụ Igbo na-ebe ọzọ Chineke buru ụlọ akụ ụba. Chineke nyere ụmụ Igbo akụ akụ n'ụlọ ibe enwe. Ọba ụlọ ụlọ pụtara ụlọ awụ ihe. Ụlọ aja akwado ihe bụrụ ọchịchịrị. Ụlọ aja akwado ụzọ kpere azụ. Ụlọ aja akwado ụbọchị iwu ndị ụbọchị ikpeazụ. Ụlọ aja akwado ụgwọ wee egbe. N'ihu ikwu ya na nwụrụ ya machi azụ. Maka oke nwere ụgwọ ọ na-agbara ya machi azụ. Onye ọrụ afọ Igbo na-ebene. N'ụlọ ikwu ịdadụ jụọ chi ugo. Ofu mgbe ọjị na-arịa na nkata ọjị. Onye na-ọgbajiri aka kọwa tupu okike. Ekekere ndị ekekere n'ụwa. Chineke tọrọ nwa afọ ọkụ. Onye ga-elu ụbọchị ọkpọme n'ụbọchị. Ka ọ ga ọkpọme n'oge. So na ụmụ Igbo niile ga-akụ. Anaghị okporo dị n'obodo a. Unu akọta ihe unu na-eri. Unu akọta nke unu na-eri. Mmadụ nke unu na-eri ụmụ egbe. Mmadụ nke unu na-eri n'obodo anyị Igbo niile. Onye akọ unu niile mma. Ụtụtụ na-awa ụlọ debi na awa ụlọ dabere na awa ụlọ. Ụbọchị ọrụ ụmụ ụlọ tọrọ ezi. Esere ha mmanwụ n'aka. Unu ga-eti nnukwu ihe kwuru nnukwu ihe. Were na-eche ha azụ. Ụmụ Igbo obi ya adọ. Ụmụ Igbo obi ya adọ. Ebe Igbo ọgbara na ụmụ Igbo elu n'aka. Ibe ọgbara ebere ime dị ụlọ nnukwu obodo gị na ndị bịara ebe a ma ndị ụlọ. N'ihu ibe nụ. Ibe ọgbara ndị na-ata na-acha ụlọ atọ ụtọ ya. Ọ bụla na ofu ọrụ otu olili ofe enu. Ihe ọbụla aka enu na-ebu ọbụla aka ekwu na-ekwu. Ihe ọbụla ụzọ n'ụwa ọkụ na-ewetesa. Chukwu okike nke ahụ niile. Ezinụlọ adị unu ka alụ n'udo. Ezinụlọ adị enwe ọnụ ga-enwe ọnụ. Ezinụlọ nwoke na nwaanyị ọbụla. Chukwu okike na-akpọtụ n'ụdị ka ụta ga-eturu oche eze mụ. Ụta ka ọ na-esikwu n'ụlọ ụzọ ka elu na-atụ. Ihe niile ụlọ na-atụ ga-ewetete. Ego nke ụwa ogologo ndụ na isi ke n'eluigwe anyị niile na-agwụgwọ onwe anyị. O ji atụ ụnụ na mma. Uche ga-enwu n'ihe ọ tụrụ ebe ebe n'igwe. Ndị na-akpata ego. Ndị na-alụ ụlọ na-ele. Ha niile alụ ụlọ na-ele na-emete nnukwu ego. Ndị na-emete ego. Ndị Igbo na-emete ego. Ndị na-alụ ụlọ na-alụta ego. Ndị ọrụ Igbo na-alụ. Ndị ji ọ na-eri ma na-emete ego. Asụ na ụmụ Igbo ga-alụ. Omenala Igbo ga-adịgide. Onwe ga-emepere omenala Igbo n'ụwa. Maka tupu oge ekele anyị esi anyị ike. Asụ ka a na-atụlete anyị ka anyị na-alụkata ọbara. Na onwe onye na iwu na-eji akwụ mgbe ọnụ. Ọ na-adị ọkụ n'ụlọ tupu nke ya. Onye soro ezo mmụọ nọ na ya otu mmụọ. Ọ kọrọ ya ndị mmụọ ewu iwe ya anya. Asụ na ụlọ na-adị ụmụ Igbo. Ọ karịrị ya Igbo ka esi were bịa. Anyị ahụ ewu isi anyị ewu esi. Anyị ewu eze ka anyị ewu eze. Anyị ewu odogwu ka anyị ewu odogwu. Karịa ọsọ dị sọ onye ụwa akara ọtọ ụwa anyị na-eti anyị. Na ebe ọmụ Igbo jere Chineke ya okwe na anyị n'ụlọ nje. Ezigbote ndị nwoke ka ọwụ. Ọ tụrụ ụgwọ ịkpọ ọnụ ndụ ebe ozi nke odozi. Ọ dịtịchara na nye ka mgbe ịkpọ ọnụ ndụ ka o zigo ya ụlọ. Na ndụ ndụ awụ nke ụlọ. Nke aka awụ nke ụlọ. Ụlọ na-agbalụ n'ihu ụlọ na-enweta mmadụ. Ụlọ na-agaghị azụ ụlọ na-enweta mmadụ. Atụ Chukwu ọchị awetụ n'ọgbọtọ ụlọ ka mmiri. Atụ ọrụ aka ụba. Onye tụ aka ụba ọbụrụ ego. Onye tụ aka ụba ọbụrụ ego na-enwe aka elu Chukwu ọchị atọzụ ya. Chukwu ga-ata n'ụmụ Igbo niile ebe. Uju na-ede ụmụ Igbo na-ede mmiri. Onye atụ ụlọ mgbe Jizọs Kraịst. Onye
God bless you. Chumugozi again. Can I lay that one in wood chairman? My distinguished ladies and gentlemen, permit me to hand over this very wireless mic to the Honorable Chairman of this great occasion, the award-winning industrialist of our time, the maker of Seahorse Liquid, Seahorse Engine Oil, the great philanthropist of PMPC, Asian Kingdom in Ekusiko local government, the custodian power of all the Igbos in the Republic, and also pioneer member of Koboko Entertainment family. He happens to be the great chairman of this occasion. His Royal Majesty Igwe Dr. Josephus Chukwebuka Ezimonugwo Omonogo Omonogo one of Igbolande Ifeyi Epose Ezigbo na Benin Republic. A very round of applause for him. Let's have him with his opening remarks. And go back here. Ayamuna Oji Igwe Nankago Koboko Gabanu Tio Igwe Nankago Oji Wego Nyabo Oji Uwe Tulugu Uwe Ponilo Uwe Bata Obunu na ama na Oji 81 million naira we matoko no fire Koboko Makana Ima Oji Obodo 2,000 ebere 2,000 Ima Bayo Obodo 500,000 ebere 500,000 Ine ko nanya unu joge ila ka ibe kire party out whether no 10 million so Oji anu ebere I need na trangote na Jesus ndị Igbo ndị Koboko dịka m kwuru na mbụ ndị Koboko ndị niile kwere mba Koboko ndị zuru ka eme ndị Igbo ji wee biri ọ bụrụ na iwere ile ngwa eze ọnụ ilegharịgodo anya wee fụ ndị na-ebe a ịfụ ndị na-ebe a ịgbazie m onye ọzọ ị na-eche ka ọ bịa from ala Igbo ka ịgwa m ndị ka ndị ahụ n'ebe a ndị niile Igbo ji wee biri dị well represented ndị Igwe patron anyị Tito ana m ekene our chancellor the president of Koboko ndị executive niile ọ bụ na unu n'anya unu afụ na okwu anyị kwuru yesterday amịtabago mkpụrụ okwu ekwuru na meeting abaje na meeting anyị yesterday amịtabago mkpụrụ ịmara na ụdị ihe a anyị na-eme ebe a taa na anyị eme ya ọzọ ndị Koboko ya eneba anya na South East eneba anya na South East anyị akpụ ụdị okwu a anyị wee na-egrokwa economy ndị South East nya bụ ihe Koboko standard for ndị Koboko na ndị enyi na ndị nwunye anyị n'ebe a tupu taa anyị na-asụ na KC ya akụrụ anyị egwu mana few days ago o wee nwee ka o si wee gaa mana asị na mberede nyere dike mana ọkwa mberede ka eji amalite ihe anyị bịara taa bụ ka anyị mara aṅụrị onye ọbụla nwere mmanya na be onye ọbụla nwere nri na be
mana nnọkọ anyị sị ka anyị nọkọ taa bụ iji wee mee gịnị iji wee nwee obi akwụli nwanne na nwanne. Ndị Igbo gboo na-eprichi si ndị Igbo ndị be anyị niile anyị na-eme anyị na-echeta ụlọ ofu osisi anaghị awụ mmadụ anya ugboro abụọ. Anyị na-eme anyị na-echeta ụlọ, anyị na-akpa anyị na-echeta ụlọ maka emekwe na ọgasịa okwu eze ọsị maka emekwe edesi ananya fụlọ na-atọ ụtọ by iburu my company buru Anambra steeti buru ala Igbo nke esi ya fụlọ na-atọ ụtọ esi Anambra steeti wee na-ebuzi our product na-ebuje ugwu Hausa na-ebuje Southwest na-ebuje all parts of Nigeria. Ihe ji wee sị na na-etesi anya nọ na-atọ ụtọ na onweghị ife na-akagbu mmadụ na ya ọ na Anambra steeti n'Igbo land ka my blending plant nọ wee produce mmanụ wee gbaa fest na Nigeria ọ bụrụ na Lagos. Mgbe o mere ma ndị Hausa ma ndị Yoruba na-achasịrị anyị ọgịnị na-eme ọ na Igbo ka anọ mee ime ka product afa ebe ọ bụla ibidere mesịa ya ihe ebute nwunye ebe ọ na Nigeria ọ na-aga. So biko ka anyị cheta n'ụlọ ka anyị cheta n'ụlọ ka anyị cheta n'ụlọ anyị. Ọ bụrụ na ụlọ atọbazi ụtọ anyị egwere ya egwere maka na ndị koboko kwadoro maka iso okechọ. Chineke zọwakwa anyị, Chineke mere anyị ebere, Chukwu mere anyị ebere n'aha Jizọs. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-ere dị unu niile. Ọ dị egwu ka a na-emere ka ụkwụ na-abụ ekwu ayọn kwa na ayọn. So okwu mere eze ọ nọziri nso okwu mere eze njọ ọkpịma njọ ga-achọ ebe a ọkpara nwuchie ma njọ ga-achọ ebe a. Precious. Sir? I'm a name, na-atụfughị mgbe okwu mere eze ihe agba mbọ ka akpọbatakwa onye nke ọzọ ka ọ wee mezie egwu ka a na-eme ndị igwe na-abụ eweta aka nọmba ka emezigo nke ahụ ka ama na nke onye aghọta n'ụzọ. Thank you. Please, a very round of applause for our new chairman, the president of Sea House Group, the concerning power of all the Igbos in the Republic, Esibo of Cotonou, Obonobo, Ife Ife Musico. God bless you, sir. Thank you, distinguished ladies and gentlemen. Without wasting much of our available time, let me quickly welcome one or two of our special guests for tonight's occasion. First is the president of Vixas Pharmaceuticals, West African Nigeria Limited, the immediate past president of Diamond Fitness International Sports Club of Nigeria, the president of Jujin Lady Church West African Nigeria Limited.
United Nations Representative, His Royal Majesty, SMD, all protocols duly observed. It gives me great pleasure to welcome the entire Koboka Entertainment family to this special night, marking the end of our inaugural annual general meeting. The essence of this party is to gather in an atmosphere of total relaxation and applaud ourselves for all we have achieved within the short period of our existence as a group. As your president, I have quietly taken stock of your cooperation, support, and admirable willingness to give your resources in helping the indigent everywhere in the Southeast. It's our instructive to register the appreciation of the Koboka Entertainment family in the diaspora, whose enduring sense of commitment, dedication, philanthropy, and sacrifice have crystallized into the success story that the Koboka Entertainment family has become 1 year after. As we gather to celebrate tonight, may we reflect on the key components that drive our collective aspiration, vision, and mission to the less privileged, indigent, and helpless people throughout the South-Eastern Nigeria. However, as we celebrate, let us be reminded that we have some set high humanitarian values for ourselves, minimum financial involvement. Once again, I am sincerely grateful and thankful to all our members, Nigerian diaspora, friends, associates, and well-wishers who have joined us tonight in celebrating 1 year of humanitarian outreach to our beloved Southeast. As our motto reminds us, Aria is waiting for us. Truly, we are living for humanity. Good evening, all. Thank you, round of applause for our Honorable President, His Excellency, God bless you, sir. Please, MC Natu, let's have you briefly. After that, Chipimo and Maggie, please start coming up quickly, so we can pull up our dancing show. Yeah, that's a very short. Natu, where are you? Oh. Love is not enough, baby. Touch me when you touch you. DJ Mofi. You go need to buy the bag and then I'm going to. I want to go. Oh my God. God bless you. God, I can see. You go there when you go back on. They say, "I do that. That will be that. You go back there when you have a phone money." I am not asleep. Big man, get me. No. How you play? I am on you. You got to
That is the way Arab
gbasi malite ọka ebe dị ya n'abalị mụ ihe o mere bụrụ oge ọkpọ maka deeti ọbụla ọ na-eweta ya na obi mma you must come ọ bụrụ oge iri ka ebe to one Kenneth ọbalụ ma gbọm ya gogo Kenneth because no big man walking out go the best mo ni money so maka na work over na bata no get a beer in when they be a shop one shop if one no get be a shop one na ya ebe for ba ebe for na taraya obi ai the winner na by 4 that means you win by 4 that get look in na by 4 that we be 4 that 6 o'clock we go back 7 that get meeting 8 o'clock and then we moving the day 11:30 we go after 10 we are going or go better to another was here ma ho another free another can you go along one na phone we dey na we go move to kasani we go say go My blood. The blood. One blood. Boy, I'll be very soon. May we before. I'm an Asiata. Alongside with His Royal Majesty, you wake up winners, you know, and our amiable chairman of this great occasion, our digital patron, Chief Dr. Bessie Chinedu Manuboko, our award-winning patron, let's have you, sir, with our National Chancellor, Chief BC Ibuero, let's have you, boss. And Chief Pinagi Okeke, Chief Elizabeth Window Chair, and His Excellency Chief Chinedu Akajobi, let's have you to the great stand. And Chief Emmanuel, it's the the chair, Abalance, Ofuma General Ojoto, because it's let's have you, and Chief also Chief Asodo, the National Vice President of the conference. He's our guest. Let's go to the great side. Chief Alexander, Chief Chumudi, please let's go to the great side. He's our special guest. Excellency. Mr. President, let's have you with your 10 minutes. Okay.
waiting for Chief Dr. Emmanuel Okafor. Let's stretch our hands towards the gate. Distinguished ladies and gentlemen, we're going to call this day by spelling the name of our Lord Jesus Christ. Can somebody shout J? Can somebody shout E? Can somebody shout S? Can somebody shout U? Can somebody call their name Jesus? Thank you. Mr. Chairman, just a word of thanks to our special guests of honors. That's all, so we can continue with our party. We don't need to stretch anybody, please. Let me sir. Okay, whatever. Go see now. Party here. No, we fair Ebuka and Afrona. Keki Akawa. Keki Udo. Keki Fanya. Keki Udo. Inage Bukipe, Iko to Siawaya. Gosina, even Wala. Oh, my man. Go back to Imana Asna. Anaha Yamana Waka Abon Anai Kaka Hawaii or Pasadia Makana behind the young Tobogo, New York, and Organizo, and they can see man of location. Chairman, see not regarding us. They can on for maybe $2 million or what they I live for money. Atanaki, Wadi, Yamata, 500 and 1 money. This is about 200,000. One family. Because now, one name more so, let's not have one name for 1 million naira. All right, what's that going there? Okay, Chief Christian Olusegun
special guest, Ishia Julodebuchi. We are here on the free women not to stress anybody. Our location, I will go where our party and in Rani, Obolonia, and then Somo. Koboko, one family, Buko, I'm too toxic. Guys, each year, no matter what, I'm going to love this. One family. Because back of what to people 500,000. God bless you, sir. You see each other. My president, thank you, Antonio. Get you 1 million. God bless you, sir. One family. One family. Ikukoma. Ikukoma. Yes, sir. Cheers and years of 500,000. God bless you, sir. It's in the One family. Open. God bless you, sir. If any Bulu. All right, Chief. Our member, Chief Justice and Geneva Hotel and Suite Limited, 500,000 naira. God bless you, sir. Please, I'm going to have your seat, please, boss. I'm coming. Let's go here. DJ Manfi, let's have him for the next 15 minutes. While Chief Imo and Maggie will get ready. After that, we have Annie Dons and Sister Precious will take over. Thank you. Manfi. This is DJ Marvin. All Emily's Joy. All right, break it down.
Murphy, waiting for Osinachi, please.
I've been to invite Shifimo and play on stage.
What's up? Imo! Welcome. Let's go here, ladies and gentlemen. Let's take a look at the seats.
the son of one another. You know, let's get it for one. Hey, you know, the local cleanser, how about them, my father? It's a fire, I'm in the top of Bonia, the Roman. I'm going to watch it for my brother, and I never want to use the one I want that name. Now, somebody do that, come in and have to put it up. Everybody got a car. So, make it you know? So it's not anything to get before it's not the way you know. Oh, there they go. Oh my God. It's bad. I only go in there. How did that? You can't spell that. All right, Maggie are here tonight, and then we live for everyone member of time. They know, yes, all right. But I'm not in the church, but I can have a beauty. I want to, you know, daddy, only tower time. I'm here, I can't get it back and back. Oh, you keep have all that. Another one. Chai.
Entertainment family. One family. Dalum. Ochendo. Welcome, sir. Welcome. DJ Murphy, give me your thank you. The power.
Ladies and gentlemen, where are the
forgo me that the world comes. Come on, let's go. Ginger. Celebrate good
song will last forevermore. What a master again.
ezigbo onye nwoke bụkwa ezigbo nne nwoke njeje ịghọta bụ eze ndị Igbo na Japan. Ọ nọ n'etiti anyị. Yeso. Ndị nọ n'ọkwa ebe ahụ. Ndị ife dị mma anyị ma. Eze ndị Igbo, before I continue, I like ka ikene n'ọrụ anyị n'afọ. Igwe Global. Koboko, one family. Koboko, one family. Koboko, one family. Igwe na Japan. Director of CSUA Igwe Akatampo. Deputy Prince and before we go here, we'll have to look at the category of mind. Seahorse International. Because behind every successful man, there's a woman. All the things we do. Oh, we're not asking a woman. We told the son of 500,000. Because you find them, man, I'm international. I'm the CEO Eco Market International, CEO of Structural Nigeria Limited, and State Council. And I do have a good friend of mine from Italia, from Africa. European Union. Mike. He is from South for Africa. European Union his existence in Nigeria today. And because of me, he's here. And because of me, he decided to be with us for the past 2 years. And he's seen how we do the things we do. And in appreciation of Koboko and all the activities since yesterday, he's saying to me to tell you guys that he is supporting and appreciating our organization Koboko
Chacha. Living for humanity. Yes, sir. Thank you, the sound engineer. Ladies and gentlemen, let's have a peace. Now, immediately, let's have a guys. We have a chief keeper to put you to be here. All the things to all for war. Our government child, he wants to talk to us. In appreciation of we're taking pictures. Let me finish. My name and I'm supposed to work here with the sum of 500,000 naira. With our